n'ike. Ndị nnamabụchi ha ji anyị eme ihe dị ha mma. Gọọmenti ọ na-arahụ ụra? Ka ọnụ chọrọtụ ihe ọ ga-eri, mmadụ ibe m abụrụzie nwa mmụọ. Ego niile ụwa nyere ụwa, oke m adịghị na ya. Ụmụnna kwesịrị inyere anyị aka. Obi atala ha mmiri. Tụjuo erimeri dote n'ụlọ. Eji m nne m azụ ya. Mwute kasị mwute m bụ na a na-ekwu na ọrịa korona dị ire. Mmadụ abụrụ Thomas busi ike. Ndị isi ewere ya na-azụ okwe. Ọ bụ asị ụwa niile akwachie n'ike. Mana aga m ejisi nnọọ ike. Agụụ agaghị egbu m n'oge a. Nwamme